Amen. Do you think I am a fool? Do you think that if I open my mouth, the bomb will not explode? I'm asking you. If I open my mouth, the bomb will explode. I'm speaking to you. It's just because I decided to be silent. I decided to be quiet. I decided to be quiet. Because of respect I have for you, girl. You, girl. If it's not that, if I open my mouth, the bomb will explode. Are you not aware? Are you not aware? You, girl. Don't you know I know the whole thing that caused problem? I decided to be silent. It is not good for you to lie. Because I have respect for you, girl. It's not good for you to lie. Because I have respect for you. Because I know everything. And if I set my own, bomb will explode. But for the sake of souls, I can tolerate everything. And for the sake of respect, ọkwụnụ fụrụ ya ọkwụnụ n'ụlọ ya mmepe ọnụ mkpu okwu ogbunigwe agba why I said it now ọkwụfụkwa ka o si wee kwuye in parables because no na nwere nwa respect ọ na nwere respect ka fọrọ afọ ona ahụ ha wee na-celebrate na Fada Mbaka has spoken. Fada Mbaka has spoken. I hope the day Evangelist Ebuka Obi will speak, I hope you will also understand that the same way your Alpha and Omega has spoken to you is the same way Evangelist Ebuka Obi has spoken to his people. Emana na-ekwu ọdụ ka anyị aghọta ịfọ ka isi were ifeofe onye kwuru kịta na-akwụ n'elu Evangelist Ebuka Obi tụọ ogbunigwe kịta ọ sala ọkụ ebe niile unu ebewekwa akwa ọkwụ to respect ya ọdụ ka ya sị na daji ịma na m ekwugo something like this n'ọkpọ respect ekwuru nya sị na ụbọchị Evangelist Ebuka Obi ekwu okwu na Facebook na Nigeria ya gbari ụzọ bụa onye mara asụ ọsọ n'igwe mana onye amara asụ ọsọ na ana. Fada Mbaka can no longer minister in Lagos because of Ebuka Obi. Liars! Where has he ever ministered in Anambra? Where has he ever ministered in Ebonyi State, Imo State, and other places? Ojuwe Lagos of all places call a DJ minister. Oh, we even have Lagos, Lagos. And I took a risk to hisi. And they say Fada Mbaka can no more minister. Where has he ministered in Lagos before? Apusize and other minister in Lagos. Olunana to sugeme hisi. Olunana to sugeme hisi. No one no church in Lagos. Fada Mbaka abieba na ayekwe ko je na ono ota ko no na ayekwe ko okwu ko no na ayekwe ko me anything. I don't understand the joke go na ato. Yeah? Keto go fight for Evangelist Ebuka Obi amama hodo. When go see all the way from Enugu, we be na Diocese of Lagos. We be Catholic Diocese of Lagos. We be na Oriogo. I want to know when. Olunana to sugewe isi na ihe sase na ihe stiwe isi. Because no chọrọ ko no massage ya ego no agbago mo ne oge ahụ mbe esokwa wee fu ye na emechisia n'ọnụ na ụlọ nwu na ekonu okwu na ụka enyanga dey sleep trouble dey sleep enyanga go wake am up ọhụụ fu onye monopoly to talk the same way we mount to altar okwu. Evangelist Ebuka Obi can also mount his altar and speak to his people all over the world. Ofio onye ebe niile oduka ebe atụrụ ogbunigwe. He has just spoken in parables. Hey, what I go? You, girl, Kogolo, you people can as well twist it. It is an act of cowardice. For them, when you can say, one day, okay, me if I
na asọkata eze anya ekpuru nkata n'isi wee gwa ya okwu ka a na-asịgodo nya wee eze anya na ọgwụkwọ na unu ya ekweta na na-asọ nya wee eze anya na ọgwụkwọ na unu ya ekweta na anarị enye nya wee eze respect at all unu ya ekweta but it will not take him anything to mount this pulpit and finish onye a na-ekwu ife onweghị ife ya eme omeghe nothing will happen mgbe ya efe onweghị ife ya eme onwe ife ya eme ya bido with Matthias ya bido with ihe dị these people akpụghị onye ohi openly ya bido with akacha m ịghọtago ya bido with akacha m na ndị niile akpụgorie onye ohi openly o wee wuruzie maka onye ya apụta steeti what happened kwuo ife niile a na-ezo ezo ka ndị mmadụ nụ ya mana ụlọ mmalụ atụụlọ ọmala ọmalụ mana atụụlọ ofeke ofe isi n'ọfịa ọka nkwa ezugo mmụọ na-ebecha ọdụ ka ya sị na dadị yi mana m ekwugo something like this si unu n'ụbọchị dadị yi emeghepụ ọnụkwu okwu mana respect na ọnwụkwọ na unu ya rie ekwe na-enye respect ịma na ife unu na-akpọ respect wụ ya na-ekere mmadụ ụdọdewe ofu ebe ịnọrụzie ya bụ emegharị ya ịghọtara in this 21st century ka ya afọ odogwu nọ onwe ị na-achọ ka ọ bụrụ ngo ya dakụrụ ihe gwụọ ya ọ na-agba because no allow a little bit of space into his ministry a little bit of space into his ministry ịghọtago atụrụzie asị ghele asị na-eghegharịzie asị Ebuka Obi jikwa enwe problem na Lagos diocese o jikwa megolu ụkwụ asị ọcha o jikwa wee were afọ wee na-aga when he visited adoration mgbe ahụ ọ bịara in 2011 ke 2017 ka ọgụrụ ka ọ bịara adoration ọdụgo made ọdụgo grown nwoke a nweghị ibobo nwoke a dominate go balance ya before wee bịa there he came there as a big man nye akpata kamera ji wee nọrọ on him ọsọ ya bịagolo ebe ahụ ugbo ole ka fada nwebe bịagolo ebe ahụ ugbo ole ka kamera bunye apart from mgbe ọ na-anụsa evangelist Ebuka Ogu even onye nwa ji aka eso onwe ebe ọ smọgụrụ onwe bata na harvest unu notisi na ọbịa ndị mmadụ ole bịagolo ebe ahụ unu notisi na ha bịa mana ebe mos bịakwa ebe ahụ ya agba n'ọbịa ọkụ na-ere ebe ebe ahụ ya agba n'ọbịa ịghọtago ụbọchị ọkụ na-ere bịara Zion ground na nga ọkpala ha ma na ọbịara because na odugo made onye akpatara unu ji wee na evangelist Ebuka Obi bịara there it's not the only person bịagoro there ịghọtago iwe si na oji afayo wee na-eme ife atịkọ pikshọ ebe niile iwe gwa wotusia ihe kiri ife ọ ga-ejizi esorogbu na ya okwu ebe ọ na owotu ihe ka na-egro owotu ihe it did not take away any money from him yes ọ bụrụ na oji afayo ndị mmadụ wee debe ahụ na anointing ya from you iwe gwa wotu onye wee wotu onye still ka na-egro what it shows is that na ndị niile ahụ ka n'ebe ahụ fụziri na onye ahụ nwere gift so kedu ife ọ ga-eji esorogbu na ya okwu na-egbara ya wepụ pikshọ ka ife onye jesere go na ya okwu bi nwanyị onye nụrụ na ife a until the day ekwuru maka ọfụchara fancha ha si na ogbechara fancha wee chọọ ka ịgba ndị mmadụ onwere onye nwa maka ife niile ị na-ekwu ọ dụrụ go na evangelist Ebuka Obi na ọwụrụ omelebe ọ dụrụ ụlọ na-abụ kama na ife mma onye ikwugo ya own part na kpụzie maka na ụbọchị evangelist Ebuka Obi ịmaka nke esi ada ịmana nke na-ada ụda okwuchukwu ndị ọzọ na-ekwu okwu onye nke na-ada ụda dụka ebe atụrụ ogbu n'igwe so ụbọchị ọnwụ na oyi ebili ọ ya dụka ebe atụrụ ogbu n'igwe ịghọtago ekwuchakwana m nke m na-ekwu enwere m to wash my car myself so ka nsa ọkpa m ji ejegharị ka nsa ụgbọala m ịghọtana m ka ọ dụnụ Igbo bụ Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nsọ ma ọzọ ịma na eke matụ n'ọnụ na fugo this video nyota onye ọbụla gbaa jụ ka udochia and I love the fact that Evangelist Ebuka Obi did not reply to him. Reverend Father Ejike Mbaka, I love the fact that not reply her, and that is a way to making peace, making day. We are all one, like I always say, in front of Christ, and we are all one. I don't know why I just fight to low why ufuchukwu anka I nefe. At the end of the day, ufo ya anka I get your account. And kai chapus all these things I name it's not good. It's not good, most especially Israel. I don't know why he always trying to as much as possible to come back and
Stop that your video. As in, you so much hate Evangelist Ebuka Obi, and it's not good. Call am no.